presidency na ebe unu Nigeria. Ebe unu the among of this country. Sinye n'ụlọ isi ọchịchị ka unu chia. If osu ụmụ efulefu chọsị ka Mazi Nnamdi Kanu nwụọ. Picture if about exactly what they want Mazi Nnamdi Kanu to do, but they refuse to do it. Obuna Mazi Nnamdi Kanu ejego na federal government of Nigeria ego nakpulu. I'm sure now all this women free can equal against Mazi Nnamdi Kanu. Somebody that sacrificed his life, sacrificed young parents here, sacrificed that for you, yet you never appreciate. Yet you never appreciate. How many in the Yoruba? How many in the Yoruba? Ni kumaka sundi buwo. Sundi buwo batagona lego zoike. How many Hausa Fulani bandits? Ni kumaka Hausa Fulani bandits. How many times configure na media? Hapatana social media, hapatana broadcast ni kumaka ha. How many? Umwefulefu onye choice time omapta kuma kama Mazi Nnamdi Kanu. Onye choice time omapta kuma kama Mazi Nnamdi Kanu. Adibi na Mazi Nnamdi Kanu ejego na lego ntunu siche. Ona kari mishigono. But I don't show no war zone gap to war what one. No game with somebody like that man. Bodike no guno. Bosama atoma dike kono e. Owo no lose somebody the Mazi Nnamdi Kanu na Igbo. I'm not knowing somebody like that, you. I'm telling you the truth. I'm not going to have with you lose that thing. Igbo amari hamwere. Ebeda mama dino. Igbo amari hamwere ebe mama dia no. Somebody that stood for you, sacrificed his life, sacrificed everything he has. Ko wodoro no namma. Every dun putana media. Ona kpori no bue. Nwana sika njo ndị Igbo ndị Yoruba ebucha na ndị nke ha na-eme alụ ndị ofe mmanụ ebucha na ndị nke ha na-eme alụ ndị Hausa ebucha na ndị nke ha na-eme alụ ndị Fulani ebucha na ndị nke ha na-eme alụ wahụ na ya kwala onwe unu onye pụtakwa na media ọkpụrụ Mazi Nnamdi Kanu n'ọnụ onye pụtakwa na media ọkpụrụ Mazi Nnamdi Kanu n'ọnụ sigbuo ye mana onye ọwana sika egbu nwa di ahụ isi eko ya etiye He take you one from beginning all those things about Chinese mezu. Had Chanina Bachakonis mezu now. Obuda you know Budana Bagara, Mianina Nebu, they kidnap an out of matter. But Gurumuru Nenta Sabago media na I busike bundeba. Monte Rabdu Namisaski bundeba. Or Sosono Wundebo. Uno one I and Alobelego or Bera Media Korobich. Somebody sacrifices his life, sacrifice them to it, sacrifice them to family, yet to Juru Nafo. A meloni he me, only bone some of Fundi were meloni he me, or cost call. How many seaports on our Lord and Igbo? I do cannot do. How many seaports on our Lord and Igbo? How many industries on our Igbo they exist? How many factories on our Igbo do man? Onye patako Mazi Nnamdi Kanu China onye patako oke China okuerie efo sumo efurefu sikebu Mazi Nnamdi Kanu ono nwere ike ime ihe da amaru nwa madi atoko ono ayada za ka akọ Biafra again o ka na de go gasie ike onye tano social media okporo IPOB no Mazi Nnamdi Kanu anu ndị Biafra no ndị ESN no ya ko ni atako yeri have important thing instead of you to talk how to develop Igbo land you never na akọ yeri ofife onye pụta egwu Mazi Nnamdi Kanu bido enwana obido bụ okonu China na-echere da amadi ahụ ka ọnwụọ unu ejigbara isi unu wee buru ya dazie na-ewu isi unu China na-echere ya ọnwụ unu eji isi unu wee buru ya maka nwa amadi ahụ ọkwa ma ya adị ndụ ọ ya adị ndụ because inyo n'ihe ọ na-ekwu ifu na eziokwu dị na ya sinye n'unu presidency na ebe unu Nigeria ebe unu the among of this country sinye n'unu isi ọchịchị ka unu chia ebe unu kwenye n'obodo a tinye unu ọchịchị ka unu chia were unu enye onye bụ unu ka ọ chia ebe unu si n'unu gwụ ifu unu nata na ọchịchị nye ya onye bụ unu ka ọ chia unu ọkwụ na amụrụ na abụrụ unu ọnụ video na-enecha kịta dị very onwe ka na bụ kwesịrị dị asọ nche ka nchipụ n'ime
enwere asị onye ndị ilu ya gbara okirikiri na-eche ndụ ya nche. Ije na social media kịta ihe na-ewu kịta bụ ya mbaba the business post interview o mere ndị otu ichere ha ma ndị otu. Those guys supposed being victim of ESN also. Isi na-ebu victim. Ụfọdụ nwe nke mee interview si na-egbuwe na 12 of his related family members. Na-egbuwe na mmadụ 12 ESN ogbulu. Mmadụ 12 ahụ no picture, no name. Enwe nke mere interview si na ihe niile dị na Igbo anyị na ndị ESN egbukpọsịcha na ha na ndị ESN eteki ya n'ova nke a take over nke ọzọ. Eju onwe gị on the ESN invade a community na Igbo anyị wite egbe n'Igbo nwoke na Igbo ma nwaanyị. On the ESN yi slippers with efe ndị amị with dreadlocks and dada wakpota ha n'Igbo anyị kee ụmụ nwanne anyị ụdọ many years ago tupu ha na mmiri. Because a na-ekwu okwu a, say let us travel back in history, because there is something happened before something happened. So ị na-asị na ESN bụ ndị a bụ ụmụ nwanne gị, gosi anyị foto ha, gosi anyị picture ha. Don't go and exaggerate things. These 4 people you know, when this guy kwuru okwu ya, they are more than this, man. No, these are the primary people no go on ground. Ndị chọrọ ka afa ha anya. Mana enwere ihe m na-ekwu kwasị m that no matter ihe ọbụla mmadụ na-eme n'ụwa, there are always people supporting and clamoring for you to carry on. So within that kita no na ebe basi ka egoba ndị Igbo ji wee bili ya agụenda. Within that decide enweta opportunity ka ha nochi anya ndị Igbo n'ebe okwu na agala ọnụ. Ọ dị gị ka ya asị n'ihe ya elute mụ na gị na-abụ aka. Within that still have the blood of Ife Ajuna n'ime ha. These people still have the blood of Ife Ajuna. Onye nyere ego ka onye gotere ndị ụmụ nwanne ya ngwa agha. Within that anụnwa agwa sị na ụdị ego bata ha aka ka ha mee ka udo chia o ka ha je negotiate for peace people na ha yekwu nke bụ eziokwu n'ime ya. Within that still have the blood of those people, those type of people those people bụ ibi ihe mgbe a na-anụ ọgụ Biafra ka ha bute kele their village, ha select their family members kele ha those things ndị ọzọ ebulu ọnụ. Within that still have the blood of people they still reach agreement with some Nigerian politicians ka ha wee nwee ike na-akwado ihe ha na-eme. Because there are people that benefit from insecurity today na Igbo. And some people not stand by that have been if they are not happy. And they will do everything possible. These are the type of people that owns the media. They control what you see. They control what you hear. They have boys all around. They make comments. They share posts. They make videos up and down. Just to make sure that an agenda is being pushed and pushed successfully. Ejuzu onwe gị. This people na-asị na egbuo na ụmụnne ha gbuo mpa ha gbuo mma ha gbuo everybody gbuo nka. Jukene m ha gosikene gị dia ụnọ mpa ha asị na-agbalị. Ha gosigo ụnọ mma ha asị na-agbalị. Ha gosigo ụnọ okwu nne ha asị na-emebi. Then ụmụnne ha asị na-egbulu egbu. Where are their names? And what is the evidence on grounds non-de ESN melody thing? ESN is not a security outfit for ndị Igbo. Ihe ha bụ forest guard Mazi Nnamdi Kanu implementing ka ha wee na-eche ime ọhịa nche. So automatically ihe niile na-ekwu is still tied to the fact that they belong in the bush. Onye ịchọ wakpo ime ọhịa, kedu ihe na-achọrọ ya bata n'ime ọhịa ebe ọ nọ for? It doesn't have business with you na your city. Ma ihe niile na-eme na your town city, ma ihe niile na-eme na wa. Mana mgbe ebido wakpo ime ọhịa chọba onye n'ọlụ onwe ya n'ime ọhịa, what then are you looking for? Ekene gwa m unu ka ọ dị.